Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ ebe a tata na ndị niile nọ ebe dị iche iche anyị na ha ga-aka ụka n'akụkụ ụwa niile. Na aja nke Maasị tata, Greg na Skalog Amaka na ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Chiugo Ofegbu, Nnenna Iwuala, Opi Poliume bụ ndị nke na-elote mgbe eji were mụọ ha. Eddie Jones na nwunye Ward Besi Ohaya na-enye Chineke ekene ka Chineke si wee mee mgbamakwụkwọ Eddie Jones na nwunye Ward Besi Ohaya were gaa ọfụma na-enweghị nsogbu, wee na-ayọ ka Chineke si etu a na-agọzi ha, na-echekwaba ha, na-edu ha. Greg na Skalog Amaka na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Chigozie na Ada Omeakụ, ndị nke na-elote ara ịnọ ha ji wee bụrụ di na nwunye. Roslyn Amuchie na-ayọ maka ihe o bu n'obi ka Chineke n'olu ya. Frank na Louise Okoye na-enye Chineke ekene maka ebere ya, wee na-ayọkwa ihe ndị ọzọ ha bu n'obi. Greg na Skalog Amaka na-ayọ ngọzi Chineke amara ya na ihe fili ụmụnna kwe bu n'obi, na-ayọkwa ka Chineke na-agọzi ya oge ugbu a ọ na-elote mgbe eji were mụọ ya bụ fil. Di na nwunye Emeka Okechi na-enye Chineke ekene n'isi nwa ha nwoke, onye nke na-eme mmemme ara isii eji were mụọ ya, wee na-ayọkwa ka Chineke na-agọzi, na-echekwaba nwa ha nwoke. Cosmas na Eto Emenogu na-ayọ maka ihe Cosmas na nwunye Eto Emenogu bi n'obi. Ezinụlọ Amuchie na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Agọmmụọ ni Amuchie. Ezinụlọ Ogeoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Osi na Edith Chuke na ezinụlọ ha na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izuchukwu Chuke. Innocent na Anthony Ogugwo na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwanne Innocent Cornelius Enyeribe Ogugwo. Helen Duru ihe sie na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Hilary ihe a na-achọ, Edwin ihe a na-achọ, Felicia ihe a na-achọ, na Kevin Nwaugu ihe a na-achọ. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne nwoke Charles Onyebuchi Ibe na nwanne nwanyị Sabina Oji. Angela Okoro na-ayọ maka mkpụrụ obi Ann Chidebe Nọnyelu. Angela Okwo na-ayọ maka mkpụrụ obi Ann Chidebe Nọnyelu. Anthony Ikebodo na-ayọ maka mkpụrụ obi Reverend Father Leo Ezeji, onye nke nwụrụ n'izu ụka anụnwa gwụrụ agwụ. Grace Ekezie na Joanne Chika Njoko na ezinụlọ ha na-ayọ maka mkpụrụ obi Father Leo Ezeji nke nwụrụ n'izu ụka anụnwa, bụ Uncle Luchika Njoko, bụrụkwa senior brother of Grace Ekezie.
ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Kingsley Ogbuji. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Otito dịrị Jesu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Otito dịrị Jesu. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 18 n'oge na-adanyeghị n'emume ọbụla nke ụka. N'ihe ọgụgụ niile nke a gụrụ anyị, ọ kachasị n'ihe ọgụgụ nke ozi ọma, Jesu were na-agwa anyị sị, kwadoro onwe gị akụ n'eluigwe, mee onwe gị ọgaranya n'ime Chukwu. Ya bụ na masị anyị na-ayọ Chineke ka onye anyị ikikere nke anyị ga-eji were bụrụ ụmụ Chukwu n'aha Jizọs. Amen. Tata bụkwa ụbọchị the last day of the month of July. So anyị na-ekele Chineke otu o si were duru anyị n'ọnwa nke a, werezi na-arịọ ya n'ọnwa nke na-abịa n'ihu ka o were na-agọzi anyị na-aga n'aha Jizọs. Ụmụnna, ka anyị kwara onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia ya site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Na site n'ịrapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi, Virgin ọkpụ,
ma ndị ọma na ndị nsọ niile na ụmụnna m unu yọrọ anyị osebụlụwa Chukwu anyị arịrịọ ka Chineke jike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị duru anyị ruo na ndụ ebe otito dịrị Chineke n'elu kacha elu. Ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ nọnyere anyị bụ ndị ezinụlọ gị, anyị na-arịọ ka isite na nnukwu obiọma gị na-emere anyị ihe ọma niile mgbe niile. Anyị na-aṅụrị na ịbụ onye ntọala na onye ndu anyị. Biko kwudosie anyị ike na amara gị, ka ị na-echekwaba anyị bụ ndị ahụ ikwudosiri ike n'okwukwe na n'ịhụnanya gị site na Kristi onye nwe anyị. Amen. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụ ewetara n'akwụkwọ Ecclesiastes. Ihe niile bụ ihe efu. Onye nkwusa kwuru sị, ihe niile gbasara ndụ enweghị isi. Ha abaghị uru, ha bụ nnọọ ihe efu. Ọ bụ ezie na m ji amamihe m na nghọta m na mmụta m rụsie ọrụ ike rụpụta ihe ndị a niile ka m ga-ahapụrụ onye ọzọ, onye na-arụghị ọrụ ọbụla na ndụ ya. Uru mgbalị m niile ka ọ ga-eketa na-akwụghị ụgwọ ọbụla. Ihe ndị a abụghị naanị
nzuzu kama ha bụ ihe na-ekwesịghị ekwesị. Bịa dị, gịnị bụ uru mmadụ na-enweta na ndọgbu niile ọ na-adọgbu onwe ya n'ọrụ? Ụbọchị ya niile bụ naanị ihe mgbu na iru uju. Izu ike adịghịkwa ya. Abalị niile ọ na-anọ n'ịsụ ude. Ihe ndị a juru m anya, ha bụkwa ihe efu. Okwu nke osekpuru ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ọkpọọ nkụ. Ka anyị zanụ ya. Taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ọkpọọ nkụ. Taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ọkpọọ nkụ. Azịza ya nọ ka anyị tiere di nwere mkpu ọṅụ, ka anyị ṅụrịa na Chineke onye nzọpụta anyị, ka anyị bịa n'ihu ya nye ya ekele, ka anyị were ukwe too ya azịza. Unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Taa unu nụrụ ọnụ ya, unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Ya nụ ka anyị sekpuoro ya, bịa kpọrọ ya isi ala. Ka anyị sekpuru ala n'ihu onye nwe anyị, onye kere anyị, n'ihi na ọ bụ Chineke anyị. Anyị bụkwa ndị ọ na-azụ ka atụrụ. Bịa kwa bụrụ igwe atụrụ ọ na-eduzi ụzọ. Unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Ewo, ma ọ bụrụ na unu anụ olu ya taa, unu agbachikwala obi unu dịka na Meriba, dịka n'ụbọchị ahụ na Masa n'ime ọzara, ebe nna nna unu ha nọrọ leghaa m. Eleghara ha m, ma ọ bụ eziokwu na ha ahụla ọrụ m. Unu elekwana obi unu ka ọ kpọọ nkụ. Taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Kpọọ nkụ. Taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi. Ọ bụrụ na unu esorola Kristi kulite n'ọnwụ, chọwa na ihe nke dị n'eluigwe, ebe Kristi nọ n'aka nri Chukwu Nna. Ka echiche unu niile bụrụ maka ihe nke eluigwe. Unu echezina echiche maka ihe nke ụwa, n'ihi na unu anwụọla. Ndụ unu dị ugbu a bụ ndụ ezowere na Kristi n'ime Chineke. Mgbe Kristi onye bụ ndụ anyị
ga-achawapụta ihe, unu onwe unu ga-eso ya chawapụta n'ebube. Wụpịanụ ihe niile dị n'ime unu gbara mgbọrọgwụ n'ihe ụwa: ịkwa iko, njọ rụrụ arụ, agụụ ihe rụrụ arụ, ụdị ụtọ anụ ahụ, nke ahụ a ga-agụnye n'ife arụsị. Kwụsịnụ ịtụrụ ibe unu asị. Ihe mere bụ na eyipụla onwe unu nke ochie na njọ niile eji mara ya, unu abịakwa ire onwe unu nke ọhụrụ, nke na-eto na mmụta, ebe a na-akpụ ya n'oyiyi nke onye nwe ahụ kere anyị. Isi ya bụ na enwekwaghị ngụbọsị na onye a bụ onye Grik ma ọ bụ onye Juu, onye ebiri ugwu ma ọ bụ onye a na-ebighị ugwu, onye mba ọzọ ma ọ bụ onye Sintia, ma ọ bụ ohu ma ọ bụ onye nwe onwe ya. Kristi bụ ihe niile dị n'ime unu niile. Okwu nke osekpụrụ ụwa. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Luke dere. Someone in the crowd said to Jesus, "Teacher, tell my brother to share the inheritance with me." He replied to him, "Friend, who appointed me as your judge and arbitrator?" Then he said to the crowd, "Take care to guard against all greed. For though one may be rich, one's life does not consist of possessions." Then he told them a parable. There was a rich man whose land produced a bountiful harvest. He asked himself, "What shall I do? For I do not have space to store my harvest." And then he said, "This is what I shall do. I shall tear down my barns and build larger ones. There I shall store all my grains and other goods, and I shall say to myself, now as for you, you have so many things stored up for you for many years. Rest, eat, drink, be merry." But God said to him, "You fool, this night your life will be demanded of you, and the things you have prepared, to whom will they belong? Thus will it be for all who store up treasure for themselves, but are not rich in what matters to God." Ozioma nke Seblowa.
ka anyị site n'ozi ọma nke a nweta mgbaghara nke njọ. Amen. Ka anyị nọrọ n'ọdụ. Otuto dịrị Jesu, onye dịsi ike, onye na-edisighị ike. Amen. Onye na-edisighị ike. Ọkpara Chineke, onye abụọma na-adị mma, anyị bịara n'iro gị, nna nara anyị gọzie Chimo. Ọkpara Chineke, onye abụọma na-adị mma, anyị bịara n'iro gị, nna nara anyị gọzie. Ọkpara Chineke, onye abụọma na-atọ ụtọ, ụmụ gị bịara n'iru gị, papa nara anyị gọzie Chimọma. Onye ọma mbụ, onye abụọma na-adị mma, anyị bịara n'iru gị, nna m nara anyị gọzie. Ọkpara Chineke, onye abụọma na-adị mma, anyị bịara n'iru gị, nna nara anyị gọzie Chimo. Ọkpara Chineke, ọma na-adị mma, anyị bịara n'iru gị, nna nara anyị gọzie. Ịdị mma n'ezie, ịdị mma n'ezie, ịdị mma, ịdịrị ọbụla mma. Chineke n'ịdị mma, o Chineke n'ịdị mma, o Chineke n'ịdị mma. Chukwuma, anya n'elu ụwa n'ịdị mma, ekpere nkwame ya n'ịdị mma, o Chineke n'ịdị mma. Chineke n'ịdị mma, o Chineke n'ịdị mma, o Chineke n'ịdị mma. Onye ọma, ọwụ na Chineke mere gị ihe ọma, kwụrụ ọtọ kụwara ya ka gbawara egwu. Ịdị mma, onye ọma mụwe n'ịdị mma, n'ịdị mma, ịdịrị ọbụla mma. Chineke n'ịdị mma, o Chineke n'ịdị mma, o Chineke n'ịdị mma. Onye ọma, o Chineke n'ịdị mma, o Chineke n'ịdị mma, o Chineke n'ịdị mma. O ịdịrị ọbụla mma. Imeela, ọ dịghị onye dị ka gị. Imeela Chineke, ọ dịghị onye dị ka gị. Imeela, eze, imeela, o Chineke, ọ dịghị onye dị ka gị. Imeela, eze, dịghị onye dị ka gị. Imeela, o Chineke, ọ dịghị onye dị ka gị. Imeela, ọ dịghị onye dị ka gị. Imeela, anyị na-aja gị mma n'ihi na ị mara mma. Ịhụnanya gị na obiọma gị juru m anya. Iweghị mgbanwe, ọ dịghị onye dị ka gị. Ịbụ Alfa na Omega, anyị niile na-aja gị mma. Anyị na-aja gị mma, na ị mara mma. Ịhụnanya gị na obiọma gị juru m anya. Iweghị mgbanwe, ọ dịghị onye dị ka gị. Ịbụ Alfa na Omega, anyị niile na-aja gị mma. Aka gị tụwa Chineke aka.
Chukwu na-edemma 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 Chineke m nara ekele mgbe niile Chukwu na-edemma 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 o Chineke m nara ekele mgbe niile onye na-eme mma o nara ekele Chukwu Jesus mo narekele beni onye na-eme o narekele beni onye bi n'igwe narekele beni onye na-asa njọ narekele beni onye na-edu anyị narekele beni Nlanya n'iru m lela anya n'azụ m nlanya n'aka ekpe m lela anya n'aka nri m mbụrụ onye eziokwu aga m ahụ ewe jawa Chineke aga m ahụ anyị niile ga-ahụ Chineke aga m ahụ Chineke anyị niile ga-ahụ Chineke mma ka jawa Chineke mma jawa Chineke mma ka jawa Chineke mma jawa Chineke aga m ahụ jawa Chineke aga m ahụ jawa Chineke aga m ahụ jawa Chineke anyị niile ga-ahụ jawa Chineke mma asị m ka jawa Chineke mma onye ọbụla jawa Chineke mma asị m ka jawa Chineke mma onye ọbụla jawa Chineke mma anya n'ihu m leela anya n'azụ m ile anya n'aka ekpe m leela anya n'aka nri m mbụrụ onye eziokwu aga m ahụ jawa Chineke aga m ahụ jawa Chineke anyị niile ga-ahụ jawa Chineke mma sing, praise the Lord. Oh, sing, praise the Lord. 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 Why not praise Him now? Praise the Lord. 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 Oh, it's a heavenly language. It's a heavenly language. It's a heavenly language. It's a heavenly hallelujah. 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 Hallelujah.
njọ obewe n'ime Chineke ga-agọ. Amen. Amen. Otuto dịrị Jesu. Ihe awụ the last day of the month. Echi ga-awụ gịnị? The first day of gịnị? August. Ọ ya kpatara anyị ji were na-ekele Chineke, na-ekele ya maka ọnwa nke gara aga, wereze na-arịọ ngọzi n'isi gị maka ọnwa ọhụrụ na-abịa n'aha Jizọs. Ọnwa ọhụrụ a na-abịanụ ka Chineke mere gị ebere n'aha Jizọs. Ya cheta gị n'ụzọ pụrụ iche n'aha Jizọs. Ụmụnne m na Kristi, isiokwu anyị n'ụbọchị taa ga-abụ kwadoro onwe gị akụ n'eluigwe. Amen. Kwadoro onwe gị gịnị? Akụ n'eluigwe. E nwere ukwe anyị na-ekwe were na-asị, kwadoro onwe gị akụ n'eluigwe, ebe ọ ga-abụ otu, ebe akịka agaghị ata ya. Kwadoro onwe gị akụ n'eluigwe, ebe ndị ohi agaghị etinwa Yesu. Amen. Amen. Ọ isiokwu anyị taa, kwadoro onwe gị akụ n'ebe n'eluigwe. Ụmụnne m na Kristi, ihe niile anyị nwere, St. Paul gwara na 1 Corinthians chapter 4 sị, ihe niile anyị nwere, everything we have, n'ọwụ onyinye Chineke. Amen. Ihe niile ị nwere, ma iwu fada, ma iwu dọkịta, ma iwu prọfesọ, ihe ọ bụla ị nwere, Paul si n'ọgịnị? N'ọwụ onyinye Chukwu. Amen. Onyinye kacha onyinye Chineke nyere mụ na gị n'ụbọchị nke taa bụ gịnị? Onyinye nke gịnị? Onyinye nke ndụ. Amen. Onyinye nke ndụ, maka na ọnwụ onye dị ndụ na-ama na ọwụ fada, ọnwụ onye dị ndụ na-ama na ọwụ dọkịta, ọnwụ onye dị ndụ, onye na-eku ume na-ama ego ole o nwere na bank account ya. Amen. E nwere ofu fara few months ago, ọ nọ na-aka kawamas, mgbe oge okwuchukwu ruru, ya ebido na-ekwu okwuchukwu, ihe na-ekwu after like 15 minutes o bido okwu okwuchukwu, ya agba nkịtị. Onye ọbụla na-ele ya sị, ewo ka afọrọ gbakwara nkịtị, ya agba nkịtị. A minute ga 2 minutes a na-aga, ndị mmadụ asị mba ahụ nke a pụọla n'egwuregwu, ha arọshịa ya ozugbo a bụrụ ha ama na ọ ga-agụ arị. Mgbe ọ gara ụlọ ọgwụ asị, o na ọ nwụọla arị. Amen. Onyinye kacha onyinye Chineke nyere anyị wụ onyinye nke ndụ. Onye tetara n'ụra mee gịnị? Kelee Chineke. Ọ bụrụ na ị nọọla from January all the way to the end of July, mee gịnị? Kelee Chineke. Ọ bụ onyinye kacha onyinye Chineke nyere anyị. Otuto dịrị Jesu. Ọ bụrụ na ile n'ozi ọma nke taa, Chineke kpọrọ onye ọgaranya onye iberibe. He called him a fool. Amen. Gịnị kpatara Chukwu ji were kpọọ ya onye iberibe? Gịnị mere o ji wee kpọọ ya onye iberibe? Maka na onye ọgaranya ọ bịara nwee nke a, nwee ego, nwee akụnụba, nwee real estate, nwee nke a, nwee nke a, bịa gwazie onwe ya sị, agbaala m mbọ, aga m anọzi ugbu a, aga m eme enjoy my life, aga m eri, aga m aṅụ, aga m eme nke a, it was all about himself. So onwe ya enwe mgbe o ji si Chineke mee gịnị? Daalụ maka ihe niile iji were gọzie m. Enwe mgbe o ji sinye n'ọnụ ya were pụtasị na aga m enyere ndị ọzọ aka. Ihe niile ọ na-ekwuwu na aga m. Amen. Chineke legide ya were sị kpọọ ya gịnị? Onye iberibe. So ọ kpọrọ ya fool, si ya tata, today, na a ga-anapụ gị ndụ gị, na ihe niile ndị a ịkọtara, onye ga-eme gịnị? Onye ga-eri ya. Kwadoro onwe gị akụ n'eluigwe. Kedu ka ị ga-esi akwadoro onwe gị akụ n'eluigwe? Were onyinye Chineke nyere gị were mee gịnị? Were nyere ndị ọzọ aka. Amen. Nyere ndị ọzọ aka. Enwe mgbe ị ga-eme
Iga travel na villages na Nigeria. Iga villages. Iwere ke ipụta ebe a gị ihu nnukwu ụlọ, mighty powerful house. Gị pụta ebe a gị ihu nnukwu ụlọ, pụta ebe ahụ nnukwu ụlọ. Nnukwu ụlọ juru ebe niile mana enweghị iro esi eme gịnị? Esi aga n'ụlọ ahụ. Amen. Maka na onye ọbụla na-achọ nke gịnị? Nke onwe m na nke ezinụlọ m. Enweghị onye na-pay attention to the common good. Amen. Ọwụ onwe m ezinụlọ m. Chineke adịghị against mmadụ iru nnukwu ụlọ. Mana onyinye ndị ahụ o nyere gị, gị were na-agafe hụrụ ụzọ adịghị mma, gị gba nkịtị. Ịbata gị lakpuru na nke gị, ịbata gị lakpuru na gị ihu nnukwu ụlọ juru ebe niile mana enweghị iro esi were na-aga. Maka na onye ọbụla na-achọ maka gịnị? Ọdịmma nke ya. Ụmụnne m na Kristi, ajụọla m Chukwu were kpee ekpere sị, gịnị kpatara Afrịka, gịnị kpatara obodo anyị ji nọrọ ụtọ ọ dị? Chineke were kwuo sị, n'ọwa anya ụfụ, no greed. Amen. No greed. Ọ ya kpatara ọwụ na Chukwu agọzibeghị anyị, onye na ihe niile anyị chọrọ na ndụ, everything, the best of God's creation in Africa. Amen. Ihe niile Chineke ji wee gozie ụwa, ebe ka ọ nọ? N'Africa, that continent, ebe a ka ọ nọ. Ọ dị ka Chineke were ihe niile o kere, ihe niile dị mma o kere were nye one particular continent. Gị na Jizọs onwe gị, but why are we in that condition? Gị na anyị ji nọrọ n'ọnọdụ anyị nọ ugbu a, up till now. Amen. The only answer wụ gịnị? Greed. Also nke nobody, onweghị ndị na-eche about the common good. Enweghị ndị na-eche about generations yet unborn. Ihe a na-echewo ihe m ga-enweta taa, ihe m ga-eriju, nke m ga-eji riju afọ taa. Amen. A ga-eburuzi ego niile agawa Europe, agawa America, azụkọchọ ụlọ niile n'ebe ahụ. Amen. A na-develop economy ndị ọzọ, mana Africa nọrọ n'ọnọdụ anọ. Chukwu sị na ọwụ na ọgọzibe anyị, ọgọziela anyị, mana the only problem anyị nwere wụ gịnị? Anya ụfụ, greed. Ọwụkwa nọ ebe ndị ọzọ ọ nọkwa, mana nke anyị dịka ikome gịnị? Ka ọ pụrụ iche. Ya gbatara ị gaa n'obodo anyị gị hụ chọọchị ju ebe niile, isi na be gị pụta, before gị na-aga na main road ịhụla 7 or 8 churches, a na-ebu amụma, mana gịnị? Obi anyị adịghị ọcha. Obi anyị eme gịnị? Adịghị ọcha. Kedu ka Chineke ga-esi aza anyị ekpere? Ọwụ na ọ gaghị aza, ọ zala anyị ekpere. A na-ebu amụma. Man, unfortunately, I am not in that very, very, very depressing state. Amen. Ya kpatara ndị ọzọ achọpụtala ihe na-eme anyị. Ya kpatara ọwụrụ China, for example. China nwere ike ịbịa na ala Africa ugbu a, kpọọ a few persons, ndị ọchịchị n'ebe ahụ, kpọọ ha si ha, unu chọrọ ego ole ka unu chọrọ? Nne asị, ngwa anyị chọrọ loan of 500 million. China asị gịnị? Ngwa anyị ga-enye unu loan, mana ọ bụrụ na anyị nye unu loan, ọ bụrụ na unu akwụghachi ha anyị ya, anyị ga-ewere gịnị? Airport unu, ma anyị ga-ewere nke a ma ọ were nke ọzọ. Gị hụ very greedy men, ha mee gịnị? Ha sign ya, ha sign the contract. Eleghị ha ga-eme, ha were 50 million ha nye onye nke a, were 50 million nye onye nke a, were 50 million nye onye nke a. Before you know it, 500 million ha were only 1 million fọrọ. Enwezi ihe eji arọpụta. A na-abịazie enwezi ihe a ga-eji nwa arọpụta. China abịazie ha sị, well, unu sign a contract, ebe unu na-fulfill your contract, anyị ga-ewerezi airport unu. Amen. This is the way I sell the destiny of the nation. And then I see Chineke, what is happening? I kpọọ nwaanyị ndị ekpere, I kpọọ nwaanyị ndị church. Enweghị the religious place on earth wụ Africa, more Nigeria. But yet, anyị nọrọ n'ọnọdụ anyị nọ. Maka gịnị? Maka anya ụfụ, greediness. Ndị politicians abụrụzi ego, ha bata. Gawa na the same country, ganye ha the money, azụkọju ala, azụkọju ụlọ, nyekwa ha the same money. Ndị elewe anya ha sị, ndị awụ ndị iberibe, ha amaghị ihe. Ha na-emezi ya na-aga. This is why anyị ji nọrọ n'ụdị ọnọdụ anyị nọ. Otu aka anyị si n'ọnọdụ anyị nọ. Lee obodo o nwere obodo a na-akpọ, enyi m nwoke si n'obodo a na-akpọ Congo.
Congo asị na ịga n'obodo aha na-enweghị ihe nọ n'ụwa Chineke ji were na-agọzi ha. O nyere ha gold, o nyere ha silver, o nyere ha copper, o nyere ha mineral, o nyere ha ihe niile. Mana ị gaa n'obodo ahụ, obodo ahụ dịka obodo abụrụ ọnụ. Ya dịka obodo abụrụ ọnụ. O nyere ha ihe niile, everything under their feet. Mana obodo ahụ eme gịnị? Adịka abụrụ ọnụ. Sọsọ ihe nọ n'obodo ahụ ewere ya si ka e were develop the entire Africa, na a ga-edevelop ya change for ezigbote change afọ. Amen. Mana what is the problem? Greed. Anya ụfụ. Amen. Onye ga-ajụ onwe gị taa, onye mụ ga-ajụ onwe m. Ọwụ sọsọ mana politicians, so even mana church. Ọwụ gịnị? Nke onwe m is all about greed and greed and greed. A na-ebu amụma is all about greed and greed and greed. A na-ekpe ekpere is all about greed and greed and greed. Chineke nọ n'elu ya na-ele anya sị ndị a bụ ndị iberibe, fools. Onye ọkpọrọ ọgaranya ọ sị such a fool. N'abalị taa na a ga-anapụ gị mkpụrụ obi gị. Jesu were na-asị anyị n'ụbọchị nke taa, kedu ihe anyị na-eme iji were nyere ndị ọzọ aka? Kedu ihe anyị na-eme? I won't somebody did very good in non-politics or something, but Mr. Peter Obi ana m ele ya anya dịka ebere Chineke n'ebe Nigeria nọ. Amen. Ana m ele ya anya dịka gịnị? Ebere Chineke n'ebe Nigeria nọ. Na ọrụ na anyị ise the other 2 days ago agwara m ndị charism sị ka anyị kpee ekpere ka Chineke mere anyị ebere ka anyị ghara miss this opportunity. Let this opportunity not pass us by. Amen. Maka na this opportunity pass ọwụkwa maka na ọnwụ nke a ma ọnwụ nke a ma ọnwụ nke ọzọ, mana ọrụ na ile nwoke anya ị ga-ama na ọnwụ ebere Chineke. Amen. So ekpere anyị na-ekpe ugbu a, ekpere m na-ayọ ndị mmadụ kpewe ugbu a sị gịnị? Ekwela ka this opportunity pass us by. Maka na ọrụ na ọ pass us by, ọ ga-arakwa ahụ before eme gịnị? Before anyị enwere onwe anyị. Ịma ụwa niile ma na Nigeria dị mma, the whole Africa ga-adị mma. Ụwa niile ma na obodo ndị Igbo dị mma, n'ụwa na the whole of Africa ga-eme gịnị? Ga-adị mma. Onye ọbụla ma nke ahụ. Britain ma ya, America ma, onye ọbụla ma na ọ bụrụ na Nigeria dị mma taa, the whole of Africa ga-adị mma. Ọ bụrụ na ala Igbo dị mma na gịnị? The whole of Africa ga-adị mma. And they all know it. Mana the only problem anyị nwezewu na ha chọpụtara na anyị nwere anya ukwu too much. Ha chọpụtara na ewuru na enye anyị obere ego, we can destroy and sell the destiny of the nation. Ha chọpụtara nke ahụ. That's why o ji dị na-agụ agụọ akpọ gị asị gị eleghị ị chọrọ, ego ole ka ị chọrọ, ikwu ha gị sign on, ha sị gị oke, ha nye gị ọrụ na ekwupụtasị ha ụgwọ, ha were gịnị? Ha were the whole thing. Anyị anọrọ in perpetual slavery. Amen. Mana olileanya Chineke na-enye anyị taa wụ Chineke gwara Ezekiel si ya that the dry bones shall rise again. Ọkpụkpụ kpọrọ nkụ ga-eme gịnị? Ga-ekuli ọzọ. Nigeria will rise again in the name of Jesus. We shall rise again in the name of Jesus. Isiokwu anyị were wuru kedu ka ị ga-esi kwadoro onwe gị akụ n'eluigwe? Were ihe Chineke nyere gị were mee gịnị? Be a blessing to others. Nyere ndị ọzọ aka. Enwere akụkọ akọrọ anyị na akwụkwọ nsọ, the rich man and Lazarus. Akwụkwọ nsọ si na nwoke a nwere wuo ezigbote ọgaranya, o nwere nnukwu ego, mana e nwere nwa okorobịa nọ n'akụkụ geeti ya enweghị ihe ọ hụrụ mee gịnị? Rie. Rich man na-apụta every morning ya dress, ọ bụrụ nnukwu kaa ya, ọ ga-ya drive ọ ga-ahụ nwa okorobịa ahụ ya eme gịnị? Ọ ga-atụpụrụ ya ọnụ. Ọ ga-asị after all onye anọ na my class. Amen. Onye anọ na my level. Ihe ma ofu ihe na-eme anyị is always about class. Onye anọ na my class, onye anọ na my level. Ọwụkwanụ doctor, ọwụkwanụ father, ọwụkwanụ nke a, ọwụkwanụ nke ọzọ. The worst thing ị ga-eme, ofu ihe na-ewe Chineke iwe karịa ileda onye ọzọ anya n'ala. There's nothing that angers God more than ihe onye ọzọ gị ime gịnị? Gị trash ya sị na ruo my level. Amen. Enweghị ihe na-ewe Chineke iwe. Ofu onye gụrụ egwu si ụwa na-eme gịnị? Ụwa na-eme ntụgharị. Ụwa na-eme ntụgharị.
because onye anyị ledara anya Chineke cheta onye ahụ echetara n'akwụkwọ Hana a na-ama ọkụ ya na Hana wụ nwaanyị na-eri nwa she was being mocked and ridiculed until Chineke cheta ya one day. Ọnụ niile ahụ kwuru nju eme gịnị ebido kwuwe mma n'isi ya. Chineke were gọzie ya nye ya ọsọsọ ofu nwa ka o nyere ya a na-akpọ gịnị Samuel awụrụ the light of the nation because of the mockery. Eledakwala onye ọzọ anya. Amen. Because na ọnọdụ gị dị mma eledakwala onye ọzọ anya. Enweghị ihe na-ewe Chineke iwe na n'ileda onye ọzọ anya maka na Chukwu agọziele gị. Ọgaranya na-eme ọgara apụta ya eme gịnị ya ahụ Lazarus gafere. Ọ ga-asị Lazarus oru my class or nọ na my class ya gafere. Nkekwe ọ gafere mgbe ahụ ya gawa na chọọchị. Ọ gaa na chọọchị ya akwụrụ si na ọwa ezi nna ọwa ezi nne ma ọ wụ ya si na all night of the church. Ọ pụta ya enye $10,000 aka na-awụ because ihe ọ na-achọwụ otito nke mmadụ ọ chọghị otito nke Chukwu. Amen. Ihe ọ na-eme ọ garagwa ya pụta hụ Lazarus gba nkịtị. Akwụkwọ nsọ were sị na Lazarus chọrọ ka ihe si na tebụl nwoke a ka ọ dapụta ka o mee gịnị ka o rie, mana nwoke a enweghị obi ime gịnị inye ya ọwụrụgodi nri anụmanụ, o nweghị obi ime nke ahụ. Akwụkwọ nsọ were sị na nkịta nwoke a mee gịnị ga-abịa na-aracha ọnya nọ na Lazarus atagide ahụhụ wee mee gịnị were nwụọ. Mgbe ọ nwụrụ I can imagine o nwere ike mgbe ọ nwụrụ this rich man nwere ike gaa zụta igbe eji eme gịnị eji eli ya, maka na mgbe mmadụ nwụọ ihe onye ọbụla akpọwa na fon ewo kedu ka unu mere, kedu ihe anyị ga-eme, ego ole ka anyị ga-atụta. Mana mgbe ọ dị ndụ na-ata ahụhụ enwe onye eme gịnị enwe onye tụpụrụ ya ọnụ agba nkịtị. Mgbe ọ nwụziri asị oke kọmitii a ngwa ka anyị kpọọ kọmitii a ka anyị kpọọ nke a ka anyị kpọọ nke a. Ị gaghị akpọ kọmitii ugbu a ọ bụ ị na-eche ma ọ nwụọ. Amen. Lazarus nwụọ were gawa n'eluigwe. Chukwu sị I will comfort you. You have mourned and you will be comforted in the bosom of Abraham. Nwoke a a rich man feel na o nwere life insurance ma o nwere the best health care. Chema ọ gaghị anwụ mechaa mee gịnị mechaa nwụọ. Mgbe ọ nwụrụ ya ga-ebe ya ga ọkụ mmụọ. Ọtụtụ n'ime anyị believe in whether na enwere ọkụ mmụọ ma enwere eluigwe. We don't believe those anymore. This is why anyị ji eme ihe otu ọbụla anyị si chọrọ ime ya maka na ya enweghịzi that belief, that conviction na enwere eluigwe na ọkụ mmụọ. Mana nwoke a gara ọkụ mmụọ. Mgbe ọ gaziri ọkụ mmụọ ya welie anya elu were ihu gịnị were ihu Lazarus tie gwawa Abraham si biko ị ga-agwatụ Lazarus ka o mee gịnị ka o tinye aka ya na mmiri metụ m n'ire maka na ire akpọgbuola m na nkụ. Abraham were sizie ya ka anyị mepee akwụkwọ gị hụ ihe i mere. Let us open your book. Gekwa ntị o ihe ọbụla i mere ihe ọma niile i mere ọ na-adịkwa ka bank, ọ dịkwa ka spiritual bank. Ị ga-astọrọ gị there. Ya kpara Jesu ji si kwadoro onwe gị akụ n'eluigwe. Ihe ọbụla i mere etiri gị na bank gị. Ihe ọbụla i mere etiri gị na bank gị maka na oge ga-eru mgbe a ga-asị ka anyị mepee akwụkwọ onye a ma ihe onye a mere. Ka anyị mepee akwụkwọ onye a ihe a ka sị the rich man emepe akwụkwọ ya asị mba agaghị enyere onye aka. Mba agwawazi Abraham agwawazi the rich man mgbe ị nọ ndụ Chineke gọziri gị nye gị nke a nye gị nke a nye gị nke ọzọ mee gị ihe dị gị mma. Mana Lazarus nọ n'akụkụ gị for many years ị nweghị mmụọ inyere ya aka. Ya were si ya na ị nwetara ihe deserve. Amen. Otu anyị ga-esi kwadoro nwaanyị akụ n'eluigwe wụ gịnị inyere ndị ọzọ aka. Ha si charity opens doors, charity cancels a lot of sins. Amen. Inyere ndị ọzọ, inyere ụmụnna anyị aka. Otu anyị na ebe a enwele ọtụtụ ndị Chukwu gọziri n'etiti anyị ọkwa ya, and we glorify God, we thank God. Enwere ọtụtụ ndị Chineke gọziri ebe ugbu a, mana enwekwere ọtụtụ ndị na-ebe ugbu a na-enwe ka o si dịrị ha enwele ndị nyere aka. The competition mụ na gị kwesịrị na-eme ọwụ competition onye yikarịrị akwa, ọwụ competition onye tekarịrị na lipstick. Mba, the competition anyị kwesịrị na-eme competition onye nyekarịrị ndị ọzọ aka. All the kind of competition anyị kwesịrị na-enwe. Ọ kachasị abịa n'obodo a enwe ndị nọ ya dịka ọnọdụ ha ọkpọchiri akpọchi.
eleghị anyị na-eme iji were nyere ndị ọzọ aka. Enwere ndị Indians, ịhụla ndị India, ofu ihe ha na-emeta ọfụma awụ na ha bịa hala ha akpọrọ ụmụnne ha na-enuba ha na-aga na IT, na-aga na teknọlọji, a na-enuba ha. Ịgazi na the technology sphere, ya wụrụ na the Indians dominated the whole place. Ele ka ha si eme, ha akpọta ụmụnne ha na-etinye, a na-enye ha connection. Mana oru nke anyị megịnị, we want to pull people down. A na-adọpụ. Why? A na-adọ ka ihe na-azọ ihe niile nọ n'ụwa ọ ga-ezuru sọsọ gị. Akwụkwọ nsọ si vanity upon vanity, all is what? All is vanity. Mgbe ị gaa na 6 feet, ị ka ga-echeta ego nọ na bank gị, ị ka ga-echeta ụlọ niile ịrụkọjuru. Ị maa na the only way to store treasure wụ gịnị? Inyere ndị ọzọ aka. That's the only way. Amen. Ọ ya wee ekpere anyị na-ekpe today. Maka na ọ bụrụ na ime ya, gekwa ntị o, ọ bụrụ na ime ya enweghị ha na-akpọ generational blessing. Ọ bụrụ na God will not only bless you, God will also bless your generation. Enwere ihe Chineke gwara Solomon. Chineke gwara Solomon si, gee ntị na ana m agọzi gị, ọ bụkwa maka gị ka m ji agọzi gị o. Na ihe kpatara m ji agọzi gị maka gịnị? Nna gị David. Maka nna gị David mere m ji agọzi gị, maka na ị nwụọla. Solomon bịazi na-ebi ndụ dịka onye ara. Ọ ga-achịkọrọ ụmụ nwaanyị niile 1,300 concubines, 700 wives, na-ezizugharịzi. Chineke elegide sị, akara m ata gị ahụhụ mana elele m anya na nna gị, na otu nna gị si were fee m. Chọpụtara m ihe nna gị mere, so ana m emere gị ihe ọma. Ọ bụghị maka gị, mana ọ maka gịnị? Nna gị. Enwere ndị Chineke ga-agọzi. Enwere ụmụaka unu ndị n'ebe a, ha na-progress. Ị mara na ihe kpatara Chukwu ji agọzi ha gịnị? Maka ihe ọma ị na-emere ndị ọzọ. Ọ ya ka a na-akpọ gịnị? Generational blessings. Generational blessings. Imepe akụ na ụba gị, gị were mee gịnị? Gị were nyere ndị ọzọ aka. Ihe a wee ekpere anyị na-ekpe n'ụbọchị nke taa. Ka akụ na ụba, ihe niile, whatever position Chineke tinyegoro gị, ka gịnị? Ka ị nwee ike inwe mmụọ iji were nyere ndị ọzọ aka. Ị gaa village, ị gaa oge ugbu a enwere a lot of hunger in the land. Na Nigeria ma ebe niile enwere hunger. Eleghị ị na-eme in order to help. Ịbịa gị na-ekpe Chineke mere m nke a, mere m nke a, but gị nwa na onwe gị, akwụkwọ nsọ si, blessed are the merciful, for they shall what? For they shall obtain mercy. Ihe ahụ ị chọrọ Chineke ka o mere gị, mee gịnị? Mere ya ndị ọzọ. That is the only way. Eji eme gịnị? Eji akwado mmadụ ji astọrọ onwe ya treasure n'eluigwe. Ya n'ụbọchị nke taa anyị na-ayọ Chineke ka o nyere anyị aka, nye anyị ikike iji were nyere ndị ọzọ aka. Ka Chineke ghara ile gị anya kpọọ gị efu. Ka Chineke ghara ile m anya sị m awụ m onye iberibe, mana ka o lee m anya sị yes, maka na ị mere nke a, mee nke a, mee nke a, even though na imete nke a, emeteghị nke a, mana elele m anya ihe ọma ndị i mere outweigh ihe ọjọọ ndị i mere. Ngwa, welcome into the home of my Father. Enwere ha sị, whatsoever you do to the least of my brothers, that you do unto me. When I was hungry, you gave me to eat. When I was thirsty, you gave me to drink. Now enter into the home of my Father. Ekpere m n'isi gị taa wụ na ihe ọma ahụ niile ị na-eme, na Chineke ga na-agọzi gị, na-agọzi ezinụlọ gị n'aha Jizọs. Ekpere m wụ na ihe ọma ahụ niile ị na-eme, you will never run dry in the name of Jesus. Say you will never run dry in the name of Jesus. You will never run dry in the name of Jesus. Ihe ọma ahụ niile ị na-eme, no weapon that is formed against you shall prosper in the name of Jesus. I say in the name of Jesus. I say in the name of Jesus. Ihe ọma ndị ahụ ị na-eme, Chineke ga-echeta ụmụ gị n'aha Jizọs. Ka ọ dịrị anyị ụtọ n'aha Jizọs. Ka anyị kwụrụ n'ọtọ. Ekwe m n'otu Chineke, I believe
Father, and the Son, and the Holy Spirit. Yes, I believe. Yes, I believe. Heaven and earth, do you believe? Yes, I believe. Still Son of God, do you believe? Oh yes, I believe in the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. Yes, I believe. Yes, I believe. Yes, I believe. Oh, yes, I believe in the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. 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 Oh, yes, I believe in the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. Yes, I believe. Oh, and do you believe? Yes, I believe. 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 N'ekpere nke ndị kwere nọ ebe ọbụla ị nọ, ị ga-ayọ Chukwu maka ike nke iji onyinye ọbụla nke o nyere gị were gara ya ozi. Onye gụrụ egwu sị, this world is not my home. Tomorrow is not guaranteed. Nwa obere ndụ nke a Chineke nyere gị, were ya gara ya ozi, nyere ndị ọzọ aka. Opportunity Chineke nyere gị iji were nyere ndị ọzọ aka, were ya nyere ndị ọzọ aka. Umunem na Kristi dịka m si were kwuo ihe a the last day of the month. Anyị na-abanye n'ime ọnwa Ọgọst. Ana aga m achọ maka ekpere nke ndị kwere anyị ga-ekpe ugbu a, aga m achọ ka ị mepee ọnụ gị gwa Chineke ihe ị chọrọ n'ọnwa Ọgọst a. Akwụkwọ nsọ were kwuo sị,
na I will do that which I hear you say. Ihe ọbụla ị chọrọ ka Chineke mere gị n'ọnwa Ọgọst and the remainder of the year, ikikere ahụ nọ gị n'ọnụ iji were kwubie okwu. Ebe ọbụla ị nọ, kwuo okwu yọọ Chineke ihe ị chọrọ ka o mere gị n'ọnwa Ọgọst a. Ike dị na okwu anyị na-ekwu. Chukwu sị, and you shall decree something and I will establish it. Na ihe ọbụla i kwuru ka m ga-emere gị. Elee ọnọdụ nke ị nọ. Elee ọnọdụ nke ị nọ. Site n'ebere nke Chineke kwuo okwu n'ọnọdụ ahụ. Chukwu gwara Ezekiel sị, prophesy and speak to the dead bones that they may rise again. Ọnọdụ gị ọ dị njọ. Ọnọdụ gị ọwụzi ihe na-ekwesịghị nwe odidi gị na-ebe akwa oge niile. Chukwu sị, prophesy in that dark situation. Chineke sị, let there be light, and there was light. Okwu dị na okwu anyị na-ekwu. Ana m anye gị ohere 1 minute iji were kwuo okwu na ọnwa Ọgọst a. Command this month to be fruitful. Command this month to be fertile. Command this month to release all the blessings of God upon your life. Ị nwere ike ahụ iji were kwuo okwu. Also, you call into things that are not as though they are. Have your way, O Lord, in my life. Have your way, O Lord. Oh Lord, have your way. Oh Lord, in my life. Have your way, O Lord. Oh Lord, have your way. Have your way, oh Lord, in my life. Have your way, oh Lord. Oh Lord, have your way. Have your way. Have your way, Lord, in my life. Have your way, oh Lord, in my life, in my family. Have your way, Lord, in our life. Have your way, oh Lord, in my life, in my children. Have your way, Lord, in our life. Have your way, oh Lord, in our life, in our country. Have your way, Lord, in our life. Have your way, oh Lord. Enwere sọsọ ekpere abụọ anyị ga-ekpe ugbu a. Sọsọ ekpere abụọ anyị ga-ekpe maka ekpere nke ndị kwerenụ. Ka anyị na-ekpe ekpere a, achọrọ m ka ị were aka nri gị welie elu. Welie aka nri gị elu. Maka na Chineke kwuru sị, I will do that which I hear you say. Ihe ọbụla ahụ i kwuru n'ọnụ gị ka m ga-emere gị. Ihe ahụ i kwuru n'ọnụ ka m ga-emere gị. Mepee ọnụ gị sị, repeat after me, Father. Say it again, Father, you will arise and have mercy on me. Have mercy on my family. Have mercy on my country. For the time of mercy has come. In the name of Jesus. Have mercy. Arise, Lord. Arise. Ọbụrụ na ị chọrọ obi ebere Chineke n'isi gị, ọ bụrụ na ị chọrọ obi ebere Chineke n'isi ezinụlọ gị, ọ bụrụ na ị chọrọ obi ebere Chineke n'isi ụmụ gị, ọ bụrụ na ị chọrọ obi ebere Chineke n'isi obodo anyị, ngwa mepee ọnụ ọ sị, I will do that which I hear you say. You may arise
Ihe a oge obere. This is a time of mercy. It is a time of mercy. It is a time of mercy. Chineke chọrọ imere mmadụ ebere. Chineke chọrọ imere gị ezinụlọ gị ebere. Chineke chọrọ imere obodo anyị ebere. You will arise and have mercy. Ibeela akwa abeghi ọtụtụ mgbe. You have wept. You have cried. You have shedded tears a long time. This is the hour of mercy. This is the hour of mercy. Ihe a bụ oge obere. Akwụkwọ nsọ were kwuo na Psalm 102, you will arise and have pity on Zion, for the time of mercy has come. Oge ebere ahụ eruola. Oge ebere ahụ eruola. Oge ebere ahụ eruola. N'isi obodo anyị bụ Nigeria. Oge ebere ahụ eruola. Oge ebere ahụ eruola. Aka niile ji obodo anyị, aka ha ga-ebido kpọnwụwa. A ga-ebido kpọnwụwa. Aka niile ji anyị, aka niile ji anyị, ọ ga-ebido kpọnwụwa maka na ihe a bụ oge obere. This is a time of mercy. This is a time of mercy. Ihe a bụ oge obere n'obodo anyị bụ Nigeria. Ihe a bụ oge obere n'isi ezinụlọ mmadụ. You have been mocked. You have been ridiculed. You have cried. Chineke were sị, I will arise for your sake. I will arise for your sake. I will have mercy on whom I will have mercy. I will have mercy on whom I will have mercy. I will have mercy on whom I will have mercy. Bartimaeus were tie mkpu sị, Jesu Nwachukwu mere m ebere. Jesu Nwachukwu mere m ebere. Jesu Nwachukwu mere m ebere. Open your mouth and begin to pray. You will arise and have mercy. Ọnọdụ a m na-adịghị m mma. Ebeela m ọtụtụ akwa. Ọnọdụ a na-agba m anya mmiri. Oh Lord, arise and arise this situation. Arise and have pity on Zion. Arise and have pity on my children. Arise and have pity on my grandchildren. Arise and have mercy on me. Arise and have mercy on me. Arise and have mercy on me. In Jesus' name we pray. Ayebe Jesus. Just only one prayer point. Only one prayer point. See with me. In this month of August, in this month of August, my blessings will no longer be delayed. I command it to manifest in the name of Jesus. We are upon you to declare. Open your mouth now and declare. In this month, there shall be no more delay. Agaghị enwe ọgbachi ụzọ. Ekwensu ga-agba mgba mana Chineke ga-enwe mmeri. In this month of August, my blessing will no longer delay. No, it will not delay. It has delayed for a long time. I have waited for a long time. I have cried for it. But I decree in the name which is above every other name, the name of Jesus Christ. The Bible says, at the mention of his name, every knee must bow and every tongue must confess that he is God. In his name I decree, there shall be no more delay. There shall be no more delay. There shall be no more delay. There shall be no more delay for my financial breakthrough. There shall be no more delay in my family. There shall be no more delay in my marriage. There shall be no more delay in everything that I am doing. There shall be no more delay because I have decreed that in the name of Jesus. I have decreed it in the name of Jesus. May Paul give the way better. There shall be no more delay. You have been delayed for a long time. Contract in a chinwete, a delay legia, and any excuses upon excuses. On this day, it will be said there will be no more delay. On this day, it will be said, and God heard her prayer. On this day, it will be said that God listened to her cry. On this day, it will be said, and God delivered her. On this day, it will be said, and God restored everything back to him or her. On this day, it will be said, and God wiped away every tears from your eyes. On this day, it will be said that you are favored. On this day, it will be said that you have been blessed. In Jesus' name we pray. Because this is an hour of mercy, because this is a time of mercy, God will restore everything back to you in the name of Jesus. Because this is the hour of mercy, it will be said in your situation that God wiped away all your tears in the name of Jesus.
Because this is the hour of mercy, it will be said that you are favored and blessed in the name of Jesus. Because this is the hour of mercy, it shall be said that every closed door against you is open in the name of Jesus. Because this is the hour of mercy, it will be said that your blessing will begin to manifest. There shall be no more delay for you and your family in the name of Jesus. Because this is the hour of mercy, it shall be said that no weapon formed against you shall prosper in the name of Jesus. Because this is the hour of mercy, it shall be said that every curse or spell that has been cast upon you shall be cancelled in the name of Jesus. I said in the name of Jesus. I say in the name of Jesus. It shall be so for you and your family in Jesus' name. Amara gị ebuka, Chineke onye kere mmadụ. Amara gị ebuka, onye nwe. Anyị sị na amara gị bara ụba, Chineke onye anyị ji na-eme ọnụ. Amara gị ebuka, onye nwe, onye kere mmadụ. Amara gị ebuka, onye na-aza anyị oko. Amara gị ebuka, onye mere njide mma. Amara gị ebuka, odupụta obere anya so. Amara gị ebuka, onye nwe m ewo papa. Amara gị ebuka, onye kere mmadụ. Amara ewo papa m. Amara gị ebuka, Chineke onye kere mmadụ. Amara gị ebuka, onye nwe m, onye gwọrọ anya ọrịa. Amara gị ebuka, onye sara njọ anyị. Amara gị ebuka, onye na-emere anyị ọgọ anyị. Ewo odopụta okpere anya zoe. Amara ebuka, onye nwe m ewo papa. Amara gị ebuka, onye ọ bụghị mmadụ ka otito m ga-adịrịrị. Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị. Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị. Otito m niile ga-adịrịnụ Chineke nna. Ewe ọ bụghị mmadụ lee. Ịma na ọ bụghị mmadụ wee. Ewe ọ bụghị mmadụ wee. Otito m ga-adịrị. Ọ bụghị mmadụ lee. Mmadụ. Ịma na ọ bụghị mmadụ wee. Otito m niile ga-adịrịnụ Chineke nna. Ịma na ọ bụghị mmadụ, otito m ga-adịrịnụ. Ọ bụghị di m amaghị, ọ bụghị enyi m, ọ bụghị nne m ka otito m ga-adịrị. Otito m niile ga-adịrị Chineke nna. Ewe ọ bụghị mmadụ lee. Ọ bụghị mmadụ wee. Ihe niile m nwere n'elu ụwa, onye nyere gị ya. Ihe ahụ ị nwere n'ụwa, onye nyere gị ya. Akụ na ụba ahụ iji na ọnyara isi ya bụ onye nyere gị ya. Nwa ọma ahụ iji eme
nganga onye nyere gị ya ụlọ niile ahụ iji na-anyara isi ya bụ onye nyere gị ya ịmara ihe ị nwere n'ụwa were ego ya nye Chukwu were ya nye Chukwu nyeta ya kpamkpam aka na ọmaghị nwere n'ụwa were ego ya nye Chukwu were ya nye Chukwu nyeta ya kpamkpam Chinyere m Chinyere m Chinyere m Chimụnyere m ihe niile ị nwere n'ụwa onye nyere gị ha ego niile ị nwere n'elu ụwa ọ bụ onye nyere gị ya nwa ọhụrụ iji na-eme na n'ụwa ọ bụ onye nyere gị ya ụlọ niile ị nwere n'ụwa onye nyere gị ya o kwesịrị Chineke o kwesịrị ka nye ya ekele ọma o kwesịrị ịmana o mere onye ogbukwe bụ onye ngwara gị ije o mere onye agadi ime ka inye ya ekele ọma o kwesịrị ya nwanne m onye nụ ya enyi m onye nụ ya onye na-eme mme nwanne m onye nụ ya o mere mpụta taa nwanne m onye nụ ya onye na-eme ezi ndụma enyi m onye nụ ya akara ọmọdụ mmama nwanne m onye nụ ya ekele ọma biko onye ya ekele ọma nyenụ ya o biko onye ya ekele ọma nyenụ ya o kwesịrị chiomeme o kwesịrị ka inye ya ekele ọma o kwesịrị ya ịmana o mere onye ogbukwe bụ onye ngwọrọ gị ije o nwere onye agadi ime ka inye ya ekele ọma o kwesịrị enyi ọma nyenụ ya nwa ọma nyenụ ya papa m nyenụ ya sista m nyenụ ya onye o mere nyenụ ya ọ gọzie gị nyenụ ya ekele ọma biko onye ya ekele ọma nyenụ ya o biko onye ya ele dị mma nyenụ ya o biko onye ya ekele dị mma nyenụ ya o biko onye ya ekele dị mma nyenụ ya ekele ọma bịa lee ihe ọma chi na-eme mma mere m onye na-ebe mma Chukwuma anyị na-ekele gị bịa lee ihe ọma Chineke nna m mere m eze Jizọs nna nara ekele m anyị na-ekele ya onye na-eme mma Chukwu asị m mma dịrị gị ya eze Jizọs m sara m olele ihe ọma chi na-eme mma na-eme ọgbakwuru zuru ike nna m anyị na-ekele gị bịa na olele ihe ọma chi na-enye udo mere m ọ dị mma na-eme mma papa nara ekele m anyị na-ekele gị aha papa asị m mma dịrị gị onye na-eme mma papa mma dịrị gị onye ọma m eze Jizọs onye ọma eze Jizọs ihe ọba bụ
Onyama, onyama, Tiwando onyama mo. Chukukari zimbo onyama mo. Chukukari zimbo onyama mo. Onyama ro kozonyu boro sata. Chukukari zimbo onyama, onyama, onyama mo. Onyama, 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 Jesus. Onyama, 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 Jesus. Chineke bụ onyama, onyama, onyama mo. Chineke bụ onyama, onyama. Onye ije mọnụ bụ onyama, onyama. Onye na-aza n'oku bụ onyama, onyama. Onye kpọrọ ya ọkụ ọzọ nye ekpere, onyama, onyama. Chukwu karizi m onyama, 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 onyama. Zion, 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 Zion. Ekwere ekwe m ekwe ka mmụta n'ime ya, mmụta n'ime ya, aga m adịrị ya ezi ndụ, ndịrị ya ezi ndụ, aga m enwe ọṅụ n'ime ya. Nwanne m ga-akọpa elu ụwa, ọ dị mma dị njọ. Ekwere ekwe aga m amụta n'ime ya. Nwanụ ụmụnna m, ka aja mụ na unu na-achụ bụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nụ. Ndị nwenụ biko doo onyinye ndị a nsọ, were obiọma gị nara aja nke a anyị ji mmụọ anyị niile na-ebunyere gị. Mezuokwara anyị onyinye nke a n'ime gị na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu.
ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwa ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke wetara onwe ya, ka anyị bụ ndị isi na ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe, na-asị, nsọ nsọ. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ gị ka ido onyinye ndị a nsọ site n'ịwụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele n'otito, nyanwa anya nye ya ụmụazụ ya sị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, aranụ nke a, ṅụọnụ ya unu niile, ka bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ ahụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị na gị dị mma, kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya ji jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị, Archbishop anyị bụ Gomez, na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa a, were keta oke ndụ ebebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi onye nwe anyị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Hallelujah. Hallelujah. Amen. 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 Ụmụnna, ka anyị were n'ekpere nụ onye nzọpụta anyị kụziere anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe.
zọpụta anyị na-arịọ gị o sebụla ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewere gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onyenwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebebe. Udo nke osebụla ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Ụmụnne m na Kristi, leenụ nwa atụrụ nke Chineke, leenụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma, bụ ndị a kpọrọ n'oriri nke Onyenwe anyị Jesu Kristi. Ka ahụ na ọbara nke Onyenwe anyị duru anyị ruo na ndụ ebe. He puts you in front of my melody. You are all that matters. You are all that matters. I'll make room for two. You and I, Jesus. You are all that matters. You are all that matters. Oh, hey, oh, hey. You are all that matters. Oh, hey, oh, hey. You are all that matters. Oh, we will put you in front of every situation. You are all that matters, Jesus. You are all that matters. We'll make room for two. You and I, Jesus. You are all that matters. Hello, you are all that matters. I sing it, bully, no bully, no, no, none in you. Ahu Christi, buruye nyendu, buruye, no bunya, ma buruya, buruye, no.
obuya oruye obunyama aru Kristi orire yendo oruye obunyama anyị ga-eri ya ọ na-enye ndụ ị ga-anara ya nọ na gwọ ọrịa arụ Kristi bụrụ ire nye ndụ bụrụ rie ọ bụ ya bụrụ ya orie orie ọ bụ ya ma arụ Kristi bụrụ ire nye ndụ bụrụ rie ọ bụ ya ma aga m eri ya ọ na-esa njọ aga m eri ya ọ na-agbanwe ọnọdụ arụ Kristi uri na-enye ndụ bụrụ ya ọ bụ ya bụrụ ya ọ bụ ya ma bụrụ ya ọ bụ ya ma arụ Kristi uri na-enye ndụ bụrụ ya ọ bụ ya ma
holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, i werela onyinye nke si n'eluigwe zụọ anyị. Ike ịzụ anyị anaghị agwụ gị. Anyị na-arịọ gị ka ị nọnyere anyị oge niile. Biko chekwaba anyị ka anyị were too n'ịnata nzọpụta ebe ebe site na Kristi Onyenwe anyị. Anyị nwere obere ọkwa one ma one anyị na-elotekwe anyị niile ndị niile na-achọ National ID ha ga-anọ ebe a n'ọnwa Ọgọst 13 nin ga-anọ ebe a Ọgọst 13. Ndị Holy Spirit Charismatic Renewal na-ekene ndị niile bịalụ revival nke ha bidoro na Thursday, Wednesday this week nke kwụkwanụ tata nke anyị nọ n'ime ha na-ekene anyị niile ndị niile bịaranụ wee na-asị unu jisie ike na ihe unu na-eme. Ka anyị lota Monetize Bazaar nke anyị nọ n'ime anyị na-eme kwa arọ. Ọ ga-ebido Ọgọst. Ka anyị lote na anyị na-asọba mpi n'arọ nke anyị asọkwa mpi anwa Shanahan, Tansi, Hiri Zones, otu ọbụla ndị nne ndị nna, otu ọbụla ndị grandma, ndị young and youth, young adult and youth, otu ọbụla obodo ọbụla ka anyị kwado ya ka anyị si akwado. Ọ bụ ebe anwa ka anyị si emepụta ihe eji enyere ụka aka anyị ji wee nọrọ na parish anụnwa. Ka anyị lotekwa n'olugo ọ ga-ebido ụbọchị ụka ọzọ. Ọ ga-eme ihe n'ọnwa Ọgọst. Probably the last Sunday in August will be the last day. Na August 21st amaghị ya ụbọchị anwa. Ọ bụ ụbọchị anwa ka anyị na-eme 25 years ụkọchukwu anyị wee na-elotekwara anyị niile na ndị niile emebeghị ad ka unu gba mbọ. Amara m omechigo ma ọ ka ndị emebeghị ad ka unu gba mbọ mee ad unu. Anyị na-atụ anya na ezinụlọ ọbụla otu ọbụla nọ ebe a ga-agba mbọ hụ na ha tinyere ha banyere na broshie anwa. Enweghị nke ka nke ọ ya bụ ụkọchukwu na-achị anyị oge ọbụla onenanya ọ marakwana ndị nọ ebe a nke kakụ nke o nwere ụzọ ọzọ anyị si ekpokọta anyị onwe anyị ọnụ ya bụ ịnọdụ a na-esi na ihe ka ineke n'anya o wee bụrụ ya na ọnya bụ ebe ị nwere ike isi wee lote onyekwa gị memory back oge ọbụla gị nene anya na ịnọ ebe a nụnwa mgbe ihe a na-eme na ịbụkwa ofu onye n'ime St. Eugene Igbo Catholic. Ndị niile nwere ajụjụ maka ya nwere ọ gbagwojuru anya agba mbọ hụ ndị isi anyị Skolog Amaka Paul Ifedeba. Ndị grandma agbasasịa onwe onye chọrọ agbasa ụka onwe onye chọrọ ịfụ unu n'ukwu ụdala unu ejebe ebe anwa. Ndị ICMO ndị nna unu ga-enwe meeting na Saturday anụnwa 4 p.m. ọ ga-abụ na hall oge unu ji enwe ya ebe anwa. Ọ bụ physical ọ bụrụ virtual ka anyị mali ya. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand to be recognized. Biko ka anyị kụọrọ unu ha aka unu n'anya unu ya afụ na anyị nwere ndị ọfụ ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka.
Dalono. Whenever you are here, you are always welcome. You always be here to worship with us. Tata bụ ụka ikpeazụ n'ọnwa nke July. I went and see all the July babies. If you are born in the month of July, please may you stand to be recognized. All the July babies. I can see them at the back, even in front here. You can see them. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear July babies. Happy birthday to you. Onye otu anyị nwanne Fada Leo Ezeji elozoro m akwụkwọ mbiko ya kwụrụ ọtọ. Nwanne Fada Leo Ezeji, ọ bụ na anyị n'anya, ọ bụ Fada Leo Ezeji nke nwụrụ na Nigeria. Ọ bụ ya tọrọ ya Grace, wee nke ọzọ bụ wee bụrụ n'isi Fada Leo Ezeji ka anyị na-elota ha n'ekpere kpọkwana ha na fon ndị ya ejenwu ha jee. Daalụnụ. Thank you. Anyị wee na-ekene ndị niile na-enye aka n'ụlọ ụka ebe anụ n'ụzọ dị iche iche. Wee na-ekene nke ka nke ụkọchukwu gara anyị ụka tata. Anyị na-ekene ya bụ Fada Kinsley. Ndị otu Josephites Ọnọk Houston ebe anwa ka echikwara na ya. Fada, anyị na-ekele gị. Daalụnụ. Ka anyị kwụrụ n'ọtọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Nlawanụ misa gụsigo. Biko tupu m echefuo, enwere akwụkwọ m ji were bịa. Ọ nọ na just a few copies, about 30 copies fọrọnụ. Ọ bụrụ na ị chọrọ inweta ya, gị gaa n'azụ ebe ahụ a na-akpọ ya Praying Aggressively to Counter Spiritual Wickedness. Akwụkwọ a ga-abara gị uru ọfụma. Duru anyị ruo na prayer to St. Michael the Archangel. St. Michael the Archangel, defend us in battle. Be our protection against the wickedness and snares of the devil. May God rebuke him, we humbly pray. And do thou, O Prince of the heavenly hosts, by the power of God, thrust down to hell Satan and all his evil spirit who roam throughout the world seeking the ruin of souls. Amen. Most sacred heart of Jesus, most sacred